Ndewo, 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 ndewo. How do I say this? Chere kam weta onwe m mata ihe m ga-ekwu. Ndewo ụmụ ibe m, ndewo ụmụ ibe m. Aha m bụ Udochi Okeke. Ọ bụkwa nwanne unu nwanyị Udochi Okeke bịaghachi ọzọ maka onyonyo nke a. Tata m ga-kwuru maka m ga-eme onyonyo nke a maka ịkụziri onwe m asụsụ Igbo. Onyonyo nke a ga-abụ ihe m na-akpọ Watch Me Learn Igbo, ọ ihe m ga-etinye na YouTube nke m na-akpọ ya Amachi. So achọrọ m ịtụfuru oge, so ka m bido ihe nkụzi nke a. So otu m ga-eme nke a bụ na mbụ m ga-ge podcast nke a na-ekwu n'asụsụ Igbo. M ga-ge ya ntị. Ọzọkwa mmecha nke a ọzọ, how do I say this? So na mbụ is first. What time you say the second, like nke dịka ibe ya? No, that's a different context. Nke ọzọ, I'll just say that. Nke ọzọ mgbe m na-ege podcast nke m kwuru maka ya kịta, m gakwa ede ihe niile ha kwuru na the podcast up to 30 minutes. I don't know how to say that in Igbo. So m ga-ede ihe niile ha kwuru na the podcast ruo mgbe that 30 minutes, that nkeji 30, m ga-ge ihe kwuru na the podcast. M ga-eme transcription ide ihe kwuru. And nke ikpeazụ, m ga-agụ ya, na-atụgharị ya, kwupụta ya site na ihe ntụgharị ya na asụsụ Igbo. I don't know if I said that right, if that made any sense. Na asụsụ Igbo m ga-agụ ihe m dere. N'asụsụ Bekee na asụsụ Igbo. So usoro nke atọ nke m gwara, like ide, ịnụ na ịgụ. Ekwem na echem na like the building blocks, like the structure, ntọala that will ntọala ịmụtara asụsụ ọfụma. With those 3 building blocks, ịgụ, ịnụ na ide, ihe ga-eji ama na ịghọtara asụsụ ọfụma. Ị nwere ike ịgụ ya mana ị na-anụ ya, ma ị nweghị ike ịkọwa ya, mana ị ga-agụ ya. Does that mean ọ pụta na ịma asụsụ ahụ? Mba. Mana ị nwere ike ịnụ ya, mana ị nweghị ike ịgụ ya, mana ị nweghị ike dee ya. Ọ pụta na ị na-asụ asụsụ ahụ o ịghọta asụsụ ahụ? I don't think so. Ma ị nwere ike sụọ ya, mana ọwụ mmadụ na-agwa gị ihe na asụsụ ahụ, ị nweghị ike dee ya ma ọ ghọta ihe o kwuru.
mana ị nwere ike ịsụọ ụfọdụ okwu na that language na asụsụ ahụ. Ọ pụtara na ịmụta asụsụ ahụ ọ ịghọta asụsụ ahụ? Echeghị m na, I don't think so. Ọ dị ka I'm grasping for words. Na ị nwere ike ịnụ ya mana ọ bụrụ na ịnụ ya ọfụma, ị nwere ike gụọ ya ọfụma, ị nwere ike sụọ ya ọfụma, na ị nwere ike dee ya ọfụma. Ọ pụtara na ịghọta asụsụ Igbo kpọmkwem, ịkpọta asụsụ ọbụla ị chọrọ ịmụta, ịghọta ya kpọmkwem. So ọ ihe mere m si ka m mee go to gekwu exercise like ihe a exercise like ịmara otu ị ga-ekwu exercise n'asụsụ Igbo, biko dere ya na comments. I'm not sure. I have a dictionary here that I will look and see if they have. What's another word for exercise? Like training. Let me see. They have training in here. I don't think they will have training. So let me just see. Training. What? Ozuzu. I don't think that's the word I'm looking for. Zor, like Zor Umwaka. I don't know if that's what I'm looking for, but he made this training. So he level my own training. Kamuta ofuma, kamuta asusu Igbo ofuma. Okay, let's go. Well, let me not waste any time. I'm going straight to it. Ooh, I wasn't supposed to stop the camera. So first I'm going to I'm gonna pull up the video. I forgot I'm speaking English again. So mbanye the video onyonyo or podcast nke na avoya nge de jiakwa de ihe m nụrụ. Set my timer, gbanye elekere or whatever you call this, and then get bido. I hope this will pick up the sound from the computer. Will it record my sound? Let me pause. Ndewono ụmụ Igbo ibe m, ekene ọma tata bụ ụbọchị Afọ, bụrụkwanụ ụbọchị 12 nke bụ Oru na n'ime ọnwa Ahajiọkụ nke ndị Igbo. Ya gazikwalu na ebe unu anọ na eriri malụ ngwugwu malụ onye kelee. N'egbula oge, anyị ga-agaba n'iru n'ozi nke taa maka na ijele nọ n'ụda. O nwere uche ghọta ife m na-ekwu, ya bụ na ya ama mgbu oge chaa tata anyị ga-agaba n'iru ozugbo. Tata bụ ụbọchị nke Afọ. Afụfụtakwala anyị niile ife ọma, nye anyị ndụ, nye anyị akụ na ụba, nye anyị arụ isi ike. Ise ozi nke m na-ezitelu unu tata bụ ozi nke mkpọrọ ahajinomics. Nke a pụtalụ na Ahajiọkụ abaala na bekee. Ahajiọkụ abaala na bekee, ọ ife nke tata na-apụta. Mana ụwa bụ iru maka na n'ụwa ndị Igbo ife niile dị gburugburu.
ife niile dị gburugburu. Ya bụ na nke gara aga na nke na-abịa abịa na nke na-eme kịta fancha niile nọ n'ofu oge. Ọnya kpatara na ndị Igbo anyị ada enwe ọgbọ nke ise na tata na nwa agbakwa na-arọ nke ịtọ. Ọ dịrị etu a na Igbo anyị enwero ife dị etu a, maka na mmadụ si n'azụ wee bịa nọdụ kịta, ya bụkwa iru. Ekene ọma na ụmụnne m, tupu ịma na atụala ọmala atụala ofe ka ofe n'isi n'ọfịa, tupu ụmụ ofe ka efefusie maka fa aghọtara nke a na-ekwu. Chelụkwanụ ụwa ahụ na ife a na-agwa m na memori dị na fon wee riozi nne. Ka anyị gaba n'iru dịka o si dị na ụmụnne m. Ahajinomics bụ mmemme iri ji ndị Igbo. Tata anyị ga-atụle mmemme elimeli iri ji nke ndị Igbo. Kedu ife ọ bụ? Kedu ife ọ pụtalụ? Na uwe Igbo bụ ụwa gburugburu. Onye na-aghọtara mbụ ịkọlia ịbụa ọma nghọta, maka na ụwa Igbo nọ sitelu n'usoro. Ya bụ ọtụtụ ndị na-ege ife m ga-ekwu tata. Ọ bụrụ na tata bụ ụbọchị nke mbụ ị na-abịa ige ozi a n'ọnwa a, anyị nọ n'ọnwa Ahajiọkụ. Ọ bụrụ na ozi nke a bụkwa na ozi nke ịtọ n'ime ọnwa Ahajiọkụ. Ọ bụrụ na ị karọ wee ge Ahajiọkụ chaa na nke a bụ mgbọsị nke mbụ ị na-abata ige ozi Ahajiọkụ, ọtụtụ ife a na-ekwu ga-agbagwoju gị anya. Ọ bụkwanụ na isoro na mbido wee kọwaa maka nwekọ Igbo na chi, ọtụtụ ife a na-ekwu ga-agbagwoju gị anya, maka na ụwa Igbo bụ ụwa usoro. Ife na-eso ibie. Mmadụ anọkọtara ụwa kapụta, mmadụ si na mmụọ pụta ụwa. Anyị wee kọlịa na-aga. Anyị nọ n'ọnwa nke isii nke ndị Igbo, nke bụ ọnwa Ahajiọkụ. Tata ka anyị ga-akọwazi ife jikọrọ Ahajiọkụ na emume iri ji ndị Igbo na-eme. Ozi ekene m na-agalụ Dr. Prọfesọ Chidi Osuagwu, na-agakwanụ Chukwuka Dibịa Nwafọ, na-agakwanụ ka a na-ene ume, na-agakwanụ ndị dị iche iche. Mana ozi nke tata, Ahajinomics, bụ okwu nke nwanne anyị nwoke bụ Chidi Osuagwu wepụtalụ. O wepụtara ya ka anyị bụ azị kịta wee nwee ike wee ghọta, ka anyị wee nwee ike wee ghọta ife bụ etu nwa bekee si ekwu economics. Oge gara aga anyị kpakwa maka teknọlọji, nke bụ nka na ụzụ ndị Igbo. Tata bụ Ahajiọkụ na economics, mana anyị kpọzili ya, Chidi Osuagwu kpọzili ya Ahajinomics. Anyị na-aga kịta, anyị ga-aghọta ife o ji nye afa dị etu a. Iri ji ndị Igbo, etu anyị si kọwa na mbido, bụ mmemme obodo, maka na mmemme Igbo na-eme dị ụzọ abụọ. Enwelu emume onye nke dịka ichi echichi, enwekwanụ emume obodo. Ọnwa Ifejiọkụ, iri ji, bụ emume obodo Igbo niile na-eme. Iri ji bụ emume obodo ndị Igbo niile na-eme. Iri ji emume a bidokwale, biko gbanyalụnụ m onye mmanụ dee ozi ka anyị malụ, maka na ebe a nọ kịta bụ onye mmanụ nya ka ọla ibie. Edechakwa m ife ndị ede, mana ewepụtara m ya. Iri ji ndị Igbo, mmemme iri ji bidolu 5,000 years ago n'ala Igbo. Emume ili ji bidolu 5,000 years ago n'ala Igbo.
nke a bụ mgbe ndị Igbo mere ifefa kpọlụ Great Yam Experiment. Great Yam Experiment. N'ime oge a ka ndị Igbo wepụtalụ ji na ede ka isi nni fa. Ji na ede wee bụrụ isi nni ndị Igbo. Site oge a wee lue kịta, Igbo na-eme emume iri ji. Igbo na-eme emume iri ji. Gịnị kpatalụ nke a? Ji. Okwu Igbo na-akọwa onwe ya. Okwu Igbo na-akọwara onwe ya, anyị ga-ama na o nwere ka nwa bekee si tinye aka na nke afọ. Ji, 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 ji. Ofu bụ afa, ofu bụ ife na-eme eme. Ji bụ ji nke anyị na-eli eli, nke anyị na-akọwa maka ya tata. Ji bụ ife ọ na-eme. Ji na ede bụ isi nri ndị Igbo, mana n'ime fa na abụọ ji nọ n'isi, maka etu anyị si ghọta ụwa Igbo bụ ụwa ibonibo. Ibonibo kwụlụ, ibonibo kwụlụ. Ife niile Igbo n'ụwa ndị Igbo, ife niile dị ịbụa, oke na nwunye. Ji na ede. Ji bụ isi nri ndị Igbo. Ji ji ndụ ndị Igbo. Ji ji ndụ. Isi nri ndị Igbo niile bụ ji. Nke na-esote abịa ede tupu nwa bekee abịa n'ala Igbo. Ji na-enye ndụ. Ji ji ndụ. Ndụ n'onwe ya bụ isi akụ. Akụ niile a na-akpa akpa n'ụwa etusokwa ya nyara. Ọ bụ na ndụ adịrọ, akụ enwere ụlọ ọba. Akụ enwere ụlọ ọba. Ma ọ bụ na ndụ adịrọ, ya ka ndị Igbo ji wee sị na ndụ bụ isi. Ndụ bụ isi. Ndụ bụ isi akụ niile. Gịnị ji ya bụ ndụ? Ji bụ ife mbụ ndị Igbo na-eli. Ji na-enye Igbo nni, na-enyefe ọgwụ. Ji na-enye ndị Igbo nni, na-enyekwa ndị Igbo ọgwụ. Etu a ka ọ dị ede, maka na anyị na-akọwasị na ndị Igbo mgbe na-etere aka nke gara aga na fada ata anụ. Ndị Igbo bụ ndị na-eli akwụkwọ ndụ na mkpọrọgwụ. Ya bụ nke nwa bekee na-akpọ vegetarians. Ọnya ka m jisi na onye na-ebidoro na mbido wee na-eso anyị na ọ bata taa na ọ ga-agbaghali ya anya, maka anyị akọwago etu ndị Igbo si na-agbanwe tupu fa elue n'ili ji. O nwere ife ọzọ fa na-eme. Fa bụ ndị na-aṅụ ife ọṅụṅụ tupu fa wee sizie na ya bata n'ịta mkpụrụ osisi na ili ji na ili ede na ili akwụkwọ nri niile dị iche iche. Etu anyị si malụ, ji nọ n'ime anị. Ji bụ mkpọrọgwụ. Ọ bụrụkwa ka anyị na-agakwanụ, ji bụ ife ji ndụ ndị Igbo dịka ife a na-eli eli. Ndụ bụ isi akụ. Akụ ọbụla mmadụ fụrụ ya na-akpa n'ụwa, ọ bụ na ndụ adịrọ, akụ afụ enwerozi ụlọ ọba. Ya ka anyị jisi n'ụwa ndị Igbo bụ ụwa gburugburu. Ịghọta nke mbụ, akọwazialụ gị nke ịbụa, ịghọta. Anyezie gị nke ịtọ, ịghọta. Nghọta na-esite uche. Amamife sitelu na Chukwu. Amamife na-abịa abịa. Ọ dịrọ na anụ arụ, ọ dịrọ n'ọkpụkpụ. O nwere ebe o si abata, o nwere ebe o si abịa. Ọnya ka anyị ji kọọ maka nwekọ Igbo na chi, ka ọ wee kwa anyị na-aghọta be ebe anyị na-aga. Nghọta na amamife nke Chukwu afọ, uche Chukwu afọ ka anyị kpalụ n'ọnwa gara aga, nke a na-akpọ agwụ.
nke a na-akpọ agwụ, ya bụ uche Chukwu. Site n'uche Chukwu anyị wee na-aghọta ọtụtụ ife niile a na-atụli na-akọwa, ọ na-ekwe wee na-adaba. Ji na ede bụ bụ isi nri ife niile ndị Igbo na-eli. Ọhịa ma ọ bụ ọfịa bụ ebe ji na ede si bịa. Ọfịa ka ji na ede si n'ime wee pụta. Ọfịa esiro n'enu ukwu osisi wee litue. Ọfịa esiro na n'enu wee daa n'anị. Etu esi akọla ya n'akụkọ nwa bekee si na mana si na heaven wee daa n'anị. N'ala Igbo, ife niile a na-eli eli dị n'ọfịa. Ife niile eji alụ ife niile dị n'ọfịa. Ife ejilu nke a m ji ekwu okwu si n'ọfịa. Ife ejilu nke a m ji n'aka si n'ọfịa. Akwụkwọ nke eji bụ ọfịa. Ife eji eme ma mgbaaka ma tin ma ife niile bụ ọfịa n'ọfịa kafasi. Ọ bụrụ na fe siro na ife ọfịa wepụta dịka osisi, fesi n'ime n'okpuru anị. Ọnya ka ọfịa ji wee dị mkpa n'ala Igbo. Uche Chukwu bụ agwụ, nyanwa na-enye amamife, nyanwa na-enye nghọta. Ji na ede bụ isi nri ndị Igbo. Ọfịa bụ ebe ji na ede si bịa. Ọfịa ji ọkụ, ụfọdụ na-akpọkwa ya aha ji ọkụ. Ineba anya n'afa ọhịa ji ọkụ, ahịa ji ọkụ, ọfịa bụ ife ọ na-akọwa. Ndewo. N'ezie okwu nke a na-atọ m special maka na ya mere nde like I don't know how to say this, but I wanted to only write for m ga-eji sọsọ nkeji 30 ide okwu ya kwuru, mana o rue ihe dịka dịka otu elekere na some change and some minutes. Okay, no, otu elekere na nkeji ole na ole. O rue otu elekere na nkeji ole na ole nwede ihe m nụrụ na the podcast. Ọ bụrụ na lebe anya na ahụ ihe m dere ọfụma. Okay, ọ bụrụ na lebe anya na ihe m dere na akwụkwọ ndị a, ị ga-ahụ na m dere na akwụkwọ 3 n'ihu na n'azụ. So akwụkwọ 2 ihu na azụ na ntinye otu akwụkwọ ọzọ n'ihu ruo ebe enweghị ihe dị n'azụ nka. So ugbu a m ga-agụ ihe m dere na ugbu a m ga-agụ ihe m dere site na ihe nwanne anyị nwanyị Wada Ngozi Chukwuka Adobujele kwuru na the podcast. Na mgbe m gụrụ ya, m ga-atụgharị ya na bekee ka mma na aghọtara m ihe m dere. Ka anyị bido. Ngozi Chukwuka kwuru sị, ndewonu ụmụ Igbo ibe m. So she's greeting us. Welcome or hello, my fellow Igbo peers. Ekenoma tata. Ekenoma. So she's like greeting. It's like, warm greetings. Somehow this eyelash is looking kind of
kind of anyway, sorry. Ekonoma tata. Oh, so she's greeting just like hi, good day. Or fair warm greetings or whatever. Tata boba chafo. So today is the Igbo day of Afo. Afo is one of the 4 weekdays of traditional Igbo cosmology and culture. Tata bo ụbọchị afọ bụrụkwa ụbọchị iri na abụọ nke bụ na n'ime ọnwa Ahiajoku nke ndị Igbo. So what she's saying is today is Afo Day. It's also the 32nd Ubachi. Oh no, the 20th day in the month of Ahiajoku. Ngendibo, Igbo peoples. Month of Ahiajoku. Gendibo of the Igbo people. Ya gazi kwelu unu ebunu anona. Erima. So she's saying, may it be well with you wherever you are. Erima. I don't know what Erima means, but I've heard the word many times. So I guess it's time for me to ask. Well, let me check my dictionary. Maybe it will be in here. Erima. Oh, it's here. Bond of brotherhood. Erima. Erima means bond of brotherhood. I learned something new. I love it. I like that word, Erima. And she says, eriri ma ngugu ma onye keluya. Now, I know eriri means like rope. So, eriri ma ngugu. So what I need to learn now is what is ngugu. I think I've said this before. Like what goes around in those let me not butcher this. Ngugu. Oh. Okay. The only thing I see is ungugu, not ungugu. Ungugu. Ungugu means a parcel or a packet. So if ungugu means a packet for a parcel, then I will assume, I'm guessing, because sometimes Igbo speak in proverbs, so this could be a proverb that I'm missing, but you're saying that it would sound like it means a rope knows its parcel. So when you tie a parcel, and ungugu ma onye keleya, and the parcel knows the person who, where it originated from, like who created it or who tied it, something like that. So I think there's something she's saying there. It's a proverb that I don't fully understand the meaning of, so I'm just going to leave it alone. So let's move on to the next phrase. Nguguma onye kelia. Nguguma onye kelia. Nebuloge. So she's saying, let me not waste any time. Ainga gabaniru nozin keta. So we're going to move forward in today's message. Makana ijele no noda. Oh, she's speaking about herself at this point. She says, Makana ijele no noda. I don't know what oda means. Oh. Maybe order. We'll look it up. Dictionary time. Makana ijele no noda. So she's in some kind of condition that is called order. So let's find out what condition that is. Order can be sacred grove, wooded area near a settlement dedicated to a deity or spirit. I don't know if that's what she means. All that could be he goat, which is not, that's a noun, that's not, she can't be in a he goat.
And then the other one is a long, shallow basket used to carry or store food or other farm she's not on that. That's not it. So the only thing I can say is that it's in a sacred grove or wooded area near. So I don't know. The long story short, I don't know what she means by Ijele no Nada, but she's saying that she doesn't want to waste time because not she's on order. She's in order, which I believe means probably that she's has a time constraint or something. Something's going on that made her to have a time constraint. So, okay, that's my assumption. So she says, "Owele uche ịghọta n'ife na-ekwu. Owele uche ịghọta n'ife m na-ekwu. Ya bụ na anyị amemgbu oge chacha. Owele uche ịghọta n'ife m na-ekwu. Owele uche." I think she's saying that, like, you have to use wisdom to understand what I'm saying. Ya bụ na anyị emegbu oge chacha, so we will not waste any time. I think. Tata anyị ga-agaba n'iru ozugbo ozugbo, so we're going to go quickly today. Tata bụ ụbọchị nke afọ. So today is Afọ Day, like she said earlier. Afọ fọtakwala anyị niile ifeọma. So I think she's just saying, like, may, the Afọ Day meet us well or something like that. Whatever Fotakwala means. Well, there might be a deeper meaning to that. I'm just assuming that it's like, just customary, like maybe it is. But it could mean something. Fotakwala. I don't know. I don't know what I'll even look up because it's like it's a combined word. So it's like, what is she even saying? Afọ fotakwala. Afọ fotakwala. For. I don't know what I'm looking for. For is remain. Forba is squeezed into foda. Forjuo. Forpo. Take or move. Fopple is uproot completely. Fall, remain left. Let me see. Fopple, remove. No, that's fopu. Fopu is remove, uproot completely. So fall is remain or left over. Forba is squeeze into. Forda is take down. Okay, I'm just trying to understand that word fall. So you say afo, whatever. It's not whatever, but it's like hard for me because I didn't put at this time. This is the first time I didn't really put accents on everything. Afo, fotakwala ai nile ifoma. So I think she's just saying afo, like whatever afo does, let it do it well. Let it be a blessing to us. That's basically that is what she's saying. Us all. So so also may it like give us life. Akonoba, give us wealth. Arisike, give us strength or health, good health. He said, it's like amen, or in a way it's like may it be so. Ozi nkem nezitelunu. Ozi nkem nezitelunu tata bo. Ozi nkem nezitelunu tata. So the message I have for you today, bo, is onye nke mkpolu ahịa jo. Oh,
Nkem polo ozi nkem polo ahia ahia genomics. So ahia genomics. Nke a pụtalụ na ahịa ji ọkụ abala na bekee. O hmm? O nke a pụtalụ which means that ahịa genomics is Bekenized, is anglicized. Ahịa genomics is ahịa ji ọkụ becoming anglicized. Ọ ife nke tata na-apụta. Ọ ife nke tata na-apụta mana ụwa bụ iru maka na n'ụwa ndị Igbo ife niile bụ gburugburu. She said all ife nke tata na-apụta. So that's what today is about. Today is bringing forth. Mana ụwa bụ iru. You said, but the world is always moving forward. Maka na n'ụwa ndị Igbo ife niile bụ gburugburu. But in the world of Igbo, everything is cyclical. Everything goes around and around. Ya bụ na nke gara aga. So I don't know, maybe therefore what has passed, nke gara aga na nke na-abịa abịa, what has passed and what is coming, na nke na-eme kịta and what is happening now. Fancha niile nọ n'ofu oge. All of them is happening at the same time. All of them is n'ofu oge. All of them exist in the same space or in the same place or in the same plane, if you want to put it that way. Fancha nọ n'ofu oge. What else? Where was I? Ọ ya kpatara na ndị Igbo ayaghị enwe ọgbọ nke si na tata na nwa gbakwa na oke. Ọ ya kpata na ndị Igbo ayaghị enwe ọgbọ. So I'm going to look up ọgbọ real quick because that's a word that I need to figure out. Ọgbọ. I don't know what that means. If you know what that means, put it in the comment section so I know, so I can find out. Ọgbọ. Ọgbọ has like 4 definitions. One is age group, age mate, person of the same generation. One is arena, public space, field. And the last one is dry fibrous fruit of small gourd using a sieve or sponge. So it's either age group or it's like a public space. So let's find out using context. Where does it say? What was I reading? Ọ ya kpatara na ndị Igbo ayaghị enwe ọgbọ nke si na tata na nwa gbakwa n'arọ nke ịtọ. Oh, so yeah, it is age group. So this one is age group. So it's saying, ọ ya kpatara na ndị Igbo ayaghị enwe ọgbọ. So this is why Igbo people have age group in case it's sina that requires for the tata na that today a child wakwa naro reaches the age, gets to the, or enters the age of 30. It's not. Oh wait, what? I don't know. I'm not sure what she's saying here. But it said Adira etwa nibo. I thought it was just talking about specifically age grade because
I think you do in my place in Alibo, we do our Iwakwa at age 30 for men. They're wearing their time cloth ceremony, which is like they're entering into manhood at age 30. So I thought maybe that's what she was talking about, but I'm not quite sure. Because she said, Oya patara na ndị Igbo aya dị enwe ọgbọ nke si na tata na nwa gbakwa narọ nke ito. I don't know what she's saying. It's okay. With more time, I'll learn. And well, as far as I've seen it the first time, when it comes up again, I'll kind of know the context of it. I am wero ife de etwa makana mmadụ si n'azụ wee bịa n'ọdụ kịta ya bụkwa iru. So I am where ife de otwa. So we don't have anything like this. Makana mmadụ si n'azụ. If somebody's coming from behind, wee bịa n'ọdụ kịta and comes and stays now, ya bụkwa iru. Then here is the front. If you came from the back and you're now here, then you are now at the front. Imana itola omala. Imana itola omala. Itola ofeke. Oh, I know, this is a proverb. Imana itola omala. Itola ofeke ofeni sinofia. So if you tell a wise person something, if you tell somebody who is like wise, they will understand. But if you tell somebody who is foolish, they'll run into the bush. It's a proverb, which is just it's cool. It just means that like he who has ears, will understand. Tupu feke fepusia maka fa gotara nke aneku. So I guess she's trying to say like, she wants to explain herself before, before the, kind of like senseless kind of people who don't get it run away because they don't understand what's going on. Ahia bo meme iriji ndibo. So she says ahia is an Igbo event or ceremony. Ahia is a Igbo, like something, an Igbo occasion, like something that Igbo people do. Tata aingatola meme erimeri iriji nke ndị Igbo. So today we're going to discuss I don't know how to call this, like a celebration, like the New Yam Festival, Igbo New Yam Festival, I guess. And she didn't say New Yam, she just said the like way Igbos kind of celebrate yam or something like that. Gedi forbo. So she's asking, what is it? Gedi forpotala, like, what is it? What comes about from it? No Igbo, na uwa Igbo, no Igbo. Owibo bo uwa buruburu. Like in the Igbo is a cyclical culture. Onya agotara mbo ịkọlịja abụọ Igbo ọma nghọta maka ụwa Igbo site n'usoro. So she's saying, onye aghọtara mbụ. So she's saying, Igbo's, cyclical world that like, onye aghọtara mbụ, who doesn't understand at first. If you explain to somebody they don't understand the first time, you explain to them the next thing, they'll understand because Igbo is based in order. Ya bụ ọtụtụ na-ege ife m ga-ekwu tata. Ọ bụ na tata bụ ụbọchị nke mbụ ị na-abịa ige ozi a. So if this is the first time you came to hear this message from her, n'ọnwa n'ọnwa anyị nọ n'ọnwa ahịa ọjọọ, ọ bụ na, I don't know what I wrote. It's like I was writing to, I don't know what I wrote here.
real. Anyway, just gonna skip that. Ozi nke a bụ ozi nke ịtọ n'ime ọnwa ahịa ọjọọkụ. So she said this is the third message in the month of ahịa ọjọọkụ. Ọ bụrụ na ị kara o wee gee ahịa ọjọọkụ chacha. Ọ bụrụ na ị kara o wee gee ahịa ọjọọkụ chacha. Na nke a bụ, look, wait, let me understand that. Ọ bụrụ na ị kara o wee gee ahịa ọjọọkụ chacha. Na nke a bụ ụbọchị nke mbụ ịnabata ige ozi ahịa ọjọọkụ. So if you've never heard anything about ahịa ọjọọkụ, this is the first message you're hearing about ahịa ọjọọkụ. Ọtụtụ ife a na-ekwu ga-agbagwoju gị anya. So some of the things I'll be saying is going to confuse you. Will be confusing to you. Ọ bụkwanụ isoro na mbido wee kọwaa maka nwekọ Igbo na chi. Nwekọ Igbo na chi. So na chi. Okay, so she said if you followed us from before, from the beginning, where we were talking about nwekọ. What is nwekọ? Where's my dictionary? Oh. Why is this eye looking so like it makes me look like I'm asleep, like I'm sleeping with one eye open? Mweko. Will they have it in here? Will they even have it in here? Mweko. I think they will, actually. Mwepo is in here, so mweko should be right. Is it mweko or mweko? Let me see. It's not going to be mweko because NW would be we and not mwe. It would be mweko, right? And I don't think they have it. What is mweko? I think it's like a gathering, right? I don't know. Where was I? Oh, I'm tired. Mweko. Ọ bụkwanụ isoro na mbido wee kọwaa maka nwekọ Igbo na chi. Ọtụtụ ife na-ekwu ka nwekọ Igbo na chi. It sounds like somebody's begging something downstairs in my house. Igbo na chi. So if you were with us in the beginning when we were talking about the unification of Igbo and Chi, that's what I think. Ọtụtụ ife a na-ekwu ga-agbagwoju gị anya. So I think she's saying if you weren't with us in the beginning when we're talking about what I said, then some of the things we're saying is going to confuse you. Maka ụwa Igbo bụ ụwa usoro, because Igbo, the Igbo world is a world of order. Ife na-eso ibe ya, so something has to follow the other. One thing follows the other. Mmadụ na-aga anọkatara ọwa kapụta. Mmadụ na-aga anọkatara. So somebody who is not going to stay there will come out from there. Mmadụ si na mmụọ pụta ụwa. So people, we are from spirit, and we come into the world from spirit. Anyị wee kọle ya na-aga. So we explaining as we're going. Anyị nọ n'ọnwa nke isii nke ndị Igbo. So we're in the 6th month, the 6th Igbo month. Nke bụ ọnwa Ahịajọkụ, which is the month of Ahịajọkụ. Tata ka anyị ga-akọwazi ife ji kọkọlụ Ahịajọkụ
n'emume nji ndị Igbo na-eme. I don't know what I'm saying here. Nke bụ ọnwa Ahịajọkụ. Tata ka anyị ga-akọwazi ife jikọkọlụ. So today, let us talk about ife jikọkọlụ Ahịajọkụ. I don't know what jikọkọlụ means. Like, what is Ahịajọkụ is all about? Nemume G, like, and with the significance of G in the Igbo, the significance of Igbo G. G is yam, by the way. I keep saying G like everyone who watches this is gonna understand. G is Igbo yam. Ekenem naga. So I'm greeting as I go. Ozi Ekenem Nagalo, Dr. Professor Chidi Oswago, who is she's greeting these people. So this is a person. Dr. Professor Chidi Oswago, Nagakwano, no, Iji Okafo, Nagakwano, Chukwuike Dibia Wafo. She's greeting this person too, Nagakwano. And then I wasn't sure of the spelling, but I wrote Anene Ume. And she greeted that person too, Nagakwano Ndi Chiche. So she continued, just kind of including everybody else. Mana Ozinke Tata. So today's message, Ahyajinomics Bo Oku Nke Wane I Woke Bochidi Oswago. So in this topic is Wepotalu is one that was brought up by a brother named Chidi Oswago. O Wepotalu ya. Who is in this house right now? There's somebody walking around my house, and I'm hoping it's somebody who lives here. Okay, let me just keep reading. And hold a weapon close by. Yeah, it's midnight, and somebody who I don't know is walking around this house. I'm hoping it's somebody who lives here. Ahyajinomics bụ na-agakwanụ ndị iche iche, mana ozi nke tata Ahyajinomics bụ okwu nke nwanne anyị. Oh, it's my mom. Mana ozi nke tata Ahyajinomics bụ okwu nke nwanne anyị nwoke bụ Chidi Oswago wepụtalụ. O wepụtalụ ya ka anyị bụ azị kịta. So that we can learn from it. He brought this topic up so that we can learn from it. I think. I'm not really sure if Gaimbo Azita means that, but I believe that's what it means. Where went Ike Werota Ifebu Etu Wabeke Si Eku Economics? Where went Ike Werota Ifebu Etu Wabeke Si Eku Economics? So let's talk about it the way Wabeke talks about economics. Oge Galaga I Bakwa maka technology. So in the past we talked about technology. Nkebu nkanuzo ndibo. So Igbo technology. Tata bụ Ahyajoku na economics. Mana I bozelo ya. Tata bụ Ahyajoku na economics. Mana I bozelo ya. Chidi Oswago bozelo ya. Ahyajinomics. So she's saying Chidi Oswago. She's giving credit to Chidi Oswago for coming up with the name. I naga kita. I garota ife oji nye ya.
Afa dio twa. So she said, we're going to keep going, and we're gonna, as we're going, you'll see why he gave it that name. Iri ji ndị Igbo etu anyị si kọwa na mbido bụ mmemme obodo maka na mmemme Igbo na-eme. So he said, iri ji, so etu anyị si kọwa na mbido bụ mmemme obodo maka na mmemme Igbo na-eme dị ụzọ abụọ. So she's saying that there are two ways that the like iriji etwine sikawa na unbelievable like that yam that they're talking about, there's two types of it, like the one that we talked about earlier. Oh my god, what's going on my eye and my eyelashes? Maka na meme Igbo na eme de ụzọ abụọ. Enwelu emume onye. Right now it's like 12:30 a.m. in the morning, and early, like midnight basically, and I'm getting tired. I've been doing this for over an hour, so I'm getting tired, and oh my god, and now my eyelashes is bothering me. So I want to just hurry up and finish. I feel like there's something in my eye. I don't know if it's a hair or if it's an eyelash. Enwelu emume onye nke dịka iche echichi enwekwalụ emume obodo. Ọnwa Ifejioku iri ji bụ emume obodo Igbo niile na-eme. Okay, so iri ji is practiced all over Igbo land. Iri ji is like, I think, eating yam. Iri ji emume bidokwa, and then she says that if anyone knows, like, is sure of like when they started to eat yam in Igbo land, they should say it in the comment section. Ede chakwa na ife ndị ya ede mana eweputalum ya. Oh, she says she wrote all these things down, but she lost it or something. Iri ji ndị Igbo. Emume iri ji bidolu 5,000 years ago. Nalibo. So she's saying that they started more eating yam in Igbo land like 5,000 years ago. And I think I'm gonna stop because I need to check my eye and figure out what's going on with my eye. So let me save this.